anyị fụrụ ihe tụsalụ ọ gara obodo niile ọ ya mere onye isi ndị Ohanaeze Ndigbo worldwide Chief Iwuanyawu ọ nọ n'esire wee kpọọ m wee sị m ka m bịa mara ife na-eme ebe a ya ka m ji wee bịa n'ụtụtụ a abịara m obi jikwa m afọ na m bịara fụgụwa ọ bụrụkwa nọọ ilu m fụrụ na soshal midia biko ka ya wee ife siri mee etu ife si wee mee ndị Lagos steeti tekra ya Ohanaeze anyị believe na ụdịrị ya nwere ike ịka na-eme na Nigeria like this etu esi eme anyị nwa bụ ndị Igbo a na-eme anyị nwa bụ ndị Igbo ka ya sị na anyị nwa mmadụ na the whole world a na-eme anyị na Nigeria ka anyị nwa mmadụ so ihe a bụ na anyị gabara anyị natara ya oru n'ụtụtụ the next day anyị na early morning na ebe 6 mmadụ akpọọ m na phone a na-akụri shop m so mgbe mụnwa ji esi na ya dị gbara ọsọ wee bịa ọ bụ na-akụri ya na 2 shops for 1 nna ayọ ka m bupụ ihe dị na the 10 ndị mopo anyị walk anyị out ejide ihe niile anyị nwere ebe a destroy sha ị na-anya ebe a niile efu ya ọ ndị Hausa na-ewezi ndị Hausa wejezi ya iji biri mmadụ ha na-erizi ego anyị ama na ya send so ndị na-anya na-efu ka be anyị dị wee na-ekene unu niile ndị Igbo niile gosiri anyị na since yesterday ndị Ọkịja be anyị mkpokuru zara m ọfụma ndị Anambra steeti zara m ọfụma so wee na-asị ekene dịrị unu niile irukwe n'ufu President General kenere anyị ya gba ya na anyị si ya jide ka o ji na anyị fụ difference since o si rigoro Chief Iwuanyawu since o rigoro as a President General worldwide anyị na-afụ ihe nọ na-eme ma alaba ma ihe niile Lagos Island anya o wee bụrụkwa nke Trinity a ka e chetara we are very very grateful. Thank you very much. Thank you, sir. Well, otu o siri dị eji m anya m wee fụ a sị na ozu ezuru awụrụ ya eruo n'igwe aka. Thank you, sir. Onye isi anyị ihe ọbụla gbasara ndị Igbo na-eshi ụla and nke ọ ya mụkwa ka o esi mee ya ọga ọfụma. I lose a lot of millions. Afụrụ m n'anya afụrụ m n'anya enyemaka sị nye m ụmụ m ka nkụ eji m ụmụ isii nsogbu ihe ha ya na-eri biko nsogbu adịrọ ndewo hinne. Thank you very much. Thank you.